Dogo 1 carton beer, 1 bottle we no see. You wan chop this morning all alone. You wan chop all the money. Na biko na ọkasị nke a na-eme n'obu Ndichie. Ọ ya ka a na-eme tata. Ọkasị nke a na-eme tata n'obu Ndichie. Awka digital bụ Awka. Ka a na-eme bụ na a na-eme ya n'Igbo na-eme n'oyibo. All foundation Obu Ndichie. Ọ ya ka a na-eme. Ọkasị ọ ya ka a na-eme tata. Eche kasị na fọm All.Obu. Eme fọmụla. Ọ n'ebe a? Ọ gosi na ọ ga-aga like this.
Awka sị nke a mere. Obu egbe na mma eji egbu ndị ilo. Anya dị ihe a na-alụ. Obu Chibuzo nwa Nwoye bụ ọnwa abụọ. They do now, they do. Life not they follow. Dogo ka iji were akpali ama ịma na egwu ime n'ụdị na ọdụ ka ọsịsọ ọ chọzịa ka o dilee eleze mewe egbu ya nkịtị ọ ya eme Dogo. See, if I just go back, but I you go Lamada. You are going contrary to the business we have here. You are wasting my time. Second sit out. I don't supposed to close work. Sit out to you. No problem, no issue. Just the I do. Every question gonna make is supposed to call Dogo with respect. Engineer Dogo. Engineer Dogo one clean. Because ọga anyị na-ebe akwa ọ na-egbu emeri na-asị na ọ ga-amụ injinia na ọ nwezi ka ọwa foundation ọ wacha foundation ebe ọ were ọ wacha foundation ebe injinia gụrụ ya injinia gụrụ ya agụ Nothing like time. Have you married? Why you are rushing to go out? Have you married? Well, Dogo ask normal question. So he have to answer us or tell us. Answer the question of Dogo. Answer Dogo question. Have you married or you don't married? So now if they make you the rush, make you do fast and go out. Mother do this man. Oh, wait a charge on the way of my area. Oh, wait a charge on Dogo Yaro. Or say no Dogo one carton. Rabu, yeah, that yaro I want to away. Or say no Dogo one crate. Okay, ya ka o ji were aza Dogo one crate. Dogo one crate bịa na-agụkwa m. Either I'm not your man. What I ask? If you want reading, I don't read it. Nne m ya na mgbogo nna m. Nne m ya na mgbogo ahụ. Even if regardless of the time when you carry close work, have you?
Okay, now my people now, I like them. They like me. Mm. Oh, they no tell you. They be my All.Obu. Ise nna m. Ise nna m. Ise. Wetekwuo n'iwe elibe ibe. Ozugbo ozugbo na ọrọ Ndị kwa jiipụ na nnekwu moto a na-abịa na na-alụ ụwa ọrụ ọ na-agazi. ise ise nna m. Ọ ga-adọlụ na mma ọ ga-abalị gị. Ọ ga-abalị gị. Anyị sị ka anyị zogodo onwe isi onwe anyị na Ọ ndị na-eju ichie. ọkwa ebe ndị nna nna anyị ba mechaa ebe ha ji wee kaa nka. Ọ nne. Ihe mere ha ji wee nọrụ gakwuo. Ọ nne. Omenala abụrụ ajọ ihe. Chaa chaa kwa. Ọ na-azụ Igbo ndụ. Ọ nne. Ọ nne. Ekele ọlụ nnukwu okwu si na-ekele ọlụ eke. Eziokwu. Ekele ọlụ eke. Ekele ọlụ eke nwere my brother. Ọka ọgwụrụ na ọka bụ ebe ahụ ka m na-ezizi n'ụlọ ọrụ. Jos ebe a bụ ugwu. Ọfịs ụlọ ọrụ ga-adịzi n'azụ. N'azụ. Nyekwa ọnụ bụ ebe a bịa kụziere alụ nọsagharịa. Why? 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 Okay. Kwa aluminium ka m na-alụ ọkwa ịda awe. Okay. Okay. Aluminium. Okay. Oh, ngwanụ.